but she was much senior girl. She left before we came in. So we would like to pay a tribute to this icon, Onyeka Onwenu. So can we have a minute of silence for her? And then after that, we'll play her music, and then we'll get into the program. Thank you. May the soul of Onyeka Onwenu and the souls of the faithful departed rest in peace. Amen. DJ. On the music, we will live together as one people. I want to announce if the mayor of Richmond is here, please, I want you to indicate we have a place for you reserved. Mayor Eduardo Martinez of Richmond, please. Wherever you are, walk to the center, I will recognize you and we have a place for you. Also, the Vice Mayor, Claudia Jimenez. If they are here, please, could they walk to the center? Let's use this and one. We have a place for them. One for life. Let's use your stand. Also, yes. I want to know if Mark Let me remove the coat so that our you can go. architect, if you are here, please. Okay, Mark is here. Please come over but here, that please. music. Vicky,
Go get them. Please, come over here. The span is no more than how many minutes? So as long as it's no more than Come over here. No, it's much. Yeah, It's much. please. Like that's why I record. I will edit it. I will remove that place. Please. That's fine. But let's. Whenever there is live Music, you cut it out back so that they'll give me strike. They don't give you strike, yeah. But if they give you strike, I would have known though. No, it will come later. It will come later. These people are they are not joking. Okay. Release the. Hold this and let me do it. Are you Let's go get this one. fine? This event is alive on Igbo and on the So let's move this here. You can stop for now. Okay. Wanna keep recording? Okay. So I'm streaming I'm streaming you with YouTube. I will need to get another tripod. If you can get another one, that would be great. Then this one is Twitch. Twitch. Yours is YouTube. So that's Yes. Yeah. Okay. Fine. So it's thank you so much. You have viewers to that mind. I think I will also go on Facebook if I get the other tripod. Ndị Igbo anyị ihe a bụ ụbọchị ndị Igbo na Northern California, ọgbakọ ndị Igbo taa ka anyị na-eme ememe iri ji. Unu na-ahụ ebe a na-akpọ Concord Bay Area America. Ndị si n'ebe ọbụla ị nọ na-watch, biko drop your comment, jụọ anyị gwa anyị ebe isi na-ekele. Lekwa ụmụnne gị, ama m na ụfọdụ n'ime ndị unu ga-ahụ ya dede gị ihe, lekwa dede gị ọ nọ here live. Ịhụ ya gị comment gị si ya dede ya ahụ ya. Ya ma na ịhụ na ka anyị kwonu ndị nwunye ha. Ị ga-ahụ na ndị ego Kenya macha ndị mara mma. Ha na-abịa akụ egwu gị che na ha akụ egwu naanị. Anya ha nọkwa ebe ndị nwaanyị mara mma, kweche ndị nwaanyị mara ma ha lụrụ. So here we Concord na California. You don't want me to show you? Okay, that's good. So here my they are our children looking handsome and beautiful. Thank you. So look at it live. It's awesome. So this is you. This is the other one. Wow. So if you have another tripod. Yes, I have. It's in the car. I need to go grab it. Let me hold it for you. Go get it. Okay. So, hold on to it.
Hello. We're starting right now. We're going to start with a prayer, and we're doing a prayer in our own traditional way. That is the breaking of the kola nut is our prayer. We're going to do that right now, and after that, we sing the national anthem. You have your programs, I guess. After that, we'll get started. I make a short remark, then the dances will begin. The Igbo youth, who are our children, these are our children, they are under 17, 18 years old. They're going to be the first to start. After that, the Imo family will kick in because they ask for special permit to allow them to go first, so they can go home and get ready for their cousin or their brother or their friend who is having a party tonight. So we'll start it. Dr. Ray, come on, let's go start it. Biko ụmụnne Igbo cha Igbo kwenu Igbo kwenu Igbo kwezuonu. A sị na agha akara aka na-eri onye ngwọrọ. Anyị na-ebido ndị Igbo si na isi opi mutu ihe ọrụ onye Igbo ga-eme, a ga-ebu ụzọ weta ọjị. Achọrọ m efere m jiri wee ihe ọjị nga ahụ m enwe ndị bụrụ ji efere bịa ha enye m, biko ọ bụ ihe ka a ga-eji ya. Dịka enwere ndị Igbo jiri ihe dịka efere plastik, unu nyetụ m otu maọbụ abụọ, biko unu were ya kele mabịa were kebe ahụ bedum ya. Enwere ndị Igbo buru efere bịa. Ụmụnna, anyị ga-ebido ịgụ ọjị bụ ihe a ga-eji mee ọbịa wee si onye ọbụla ọ na-abịala. Ka anyị ga-eme ihe a
ana m akpọ ụmụnne m ndị Igbo ka unu bịa ka anyị na unu soro tinye aka maka ndị Igbo si na ibu ada na-eda nda. Enwere onye Anambra nọ ebe a ka ịgbadata n'isi ebe a, biko ofu onye Anambra gbadata ebe a. Ndị Imo, ofu onye n'Imo, ofu onye ọ ga-akacha mma ọ bụrụ na ọ bụ onye chiri echichi ma ọ bụ onye okenye. Biko a sịkwala na akpọghọ gị. Ndị Igbo si oke ehere m, oke ehere m. Akpọrọ m ndị Anambra ọkwa Igbo, akpọrọ m ndị Imo, Abia, Enugu, Ngabịawanụ, ofu onye Ebonyi, ndị Anioma, Eloro, ụmụnne anyị ndị mba mmiri a na-akpọ Rivers State, ọnwa Igbo, ha bịara ebe a. Akpọrọ m Imo. Ndị ofe mmiri Cross River ahụ ndị Igbo n'ebe ahụ, ha bịara. Ụfọdụ ndị Igbo ochie, ndị Igbo ekele kekere Benue Steeti, iwere onye Igbo ma ị nọ na Benue Steeti ma ọ nọ na Kogi ma ọ nọ na Edo, mana iwu Igbo dị ebe a. Biko bịa na ọsọ ọsọ. Onye nwere nke ọgụ na nwanne ya na-agba ọkụ, ya were eke ya tinye ebe ahụ. Akpọọla m, enwere onye m na-akpọ aha ya, asị m Anambra, Imo, Enugu, Abia, Ebonyi, Anioma, mba mmiri Rivers State. Enwe ndị Igbo oshi Kogi, ma wushi Cross River, ma wushi Benue, ma iwu Igbo bịawa ebe a. Abia, ihe agbaga steeti na steeti, ha bịawa. Ele ndị Enugu a na-arịtu abịanyere n'aka, asị nwanne egwu ha ji nwanne egwuta ji ahụ. Ndị nọ nga Anambra ọnụ ya, Imo ọnụ ya, Abia ọnụ ya, Ebonyi ọnụ ya, Ebonyi ọnụ ya, Enugu, Anioma, okay, hello. But I wanted to grab something from my car. I wanted to grab something from my car that I can attach this one here. Okay. I gave one extra one. I'm okay. Okay, want me to hold it? Okay. Okay. Yeah. Trap. I know how Ganihu. When I know who I Galanihu. Because when the back at them, you want Okay. My data is on this. So it's gonna, let me just stop and come. Okay. Better. So let me roll this one. This one is here, right? Yeah. Anyị nọ na-ewe ọjị na dịka ndị Igbo si eme ya.
5 Igbo states and they go represented. They can be represented up on the Nioma. No Munandi Igbo na River State. And in a chair. Because the clean then and ebony shake clear. One call our own Igbo. Our own charge. Our own devolution roll. Wrote to Prodigy. We're fugitive. We're fugitive. We're fugitive. We're fugitive. Alone offer Lola Bianso asking here for it after the day. How was you? What can I have from Nani? What came from Nani? I got you. I did. My body of one Nani. Oh, my car boy and is. Lola decade Lola was here. They have their name of Grand Achology. Onye anyị ọma ngwa bịa si ike onugbu abịago ozuru anọ oke ngwa tụka ha ka onye bize ga-enye biko anyị ga-eche ọjị mkpọtụ ga-akwụsị maka na ala Igbo onye ọbụla gee ntị ụmụaka anyị kpọrọ bịa ebe a ha ga-ewe ntị tupu ndịrịndịrị oyibo abịa ote ndụ nga anyị si amụta ihe wu oke na-ekwu okwu ụmụaka na-ele anya n'ọnụ ọ bụ otu o siri dịrị aga m anọrụ ala maka asị guzoro ọtọ m ihe ya mụ onye ara ụmụnna kwa eziokwu Olise obi n'igwe Chukwu abịa ma kiri ihe niile ikere nwoke ka nwanyị ledo ọjị ọwụ gị nyere anyị ọjị ọwụ naanị anyị wụ ndị Igbo ka ị nyere ọjị dị otu a enweghị mba m ọzọ n'ụwa niile inyere mkpụrụ osisi a akpọ ya ọjị ọ bụrụ ihe ọgbụgba ndụ ya bụrụkwara omenala jikọrọ ndị Igbo niile ma nwoke na nwanyị gasị anyị were ọjị a na-aga ebe ọbụla anyị gara n'obodo anyị sọ asụsụ anyị gosi na anyị bụ otu ọkwa na eziokwu anyị sịgụ Chukwu bi n'eluigwe ledo ọjị akpọkọọla m ụmụnne m ndụ n'ebe a ọfụ otu ọ dị ihe ọda akwụ anyị mana ka ugbu a wụ ọfụ ọha Igbo niile ezuole nga ebe ọla anọghị nwere ka a na-achọ achọ akwa aka nọ n'ọjị yoo ihe a bịara nga ata awụ mmemme ọganihu ndị Igbo anyị na-akpọkwa ụmụnne anyị ndị nwụrụ anwụ enwere ndị bịara n'ala a na 1804 asa nwere ndị Igbo asa ga-agba ha ohu na Georgia ha asa ha gidekwe na a ga-agba ha ohu ha echeka aka otu nga nwụọ anyị sị nga ọla ha na ha bịa were ọjị o ndị niile tụrụ ahụhụ bụ agha lụọ ọgụ ma hụ na Igbo ga-adị ebe ọla ụlọ bịa taa na ọjị o ndụ nwoke ndụ nwanyị ọmụ nwoke ọmụ nwanyị anyị wụ Igbo ihe a nọrọ egbe buru ugobere ka esi ibe ya ebele nkụkwa afụga ya anyị agide emewu mmadụ emewukwuru anyị onye hụrụ Igbo si a ga-emewu anyị ka ịkọkwa ya ihe ọma erukwule ya aka ya ara ha ya etetekwule otu anyị nwere ebe anyị siri bịa anyị na-agba mbọ na-akpa akụ onye enyi ya bara n'ime ọhịa
Achiano, ya tụgharị wọsụ na anyị wuru anụ anakara na-agba ya egbe ihe etokwa ya o ya kaba ya katakwala ya gawa ya garukwala ya raha ya etetekwala obewe onye oshile ya tọ n'oke ya tọ n'ọfụ egbe buru ugo bere ka esi ibe egile nke kwapụga ya anyị anụ ahụ dịgasị ebe oge obi maka onye ọbụla nwoke nga ya ọjị ya Chukwu nyere anyị ọ nọ n'ogbe n'ogbe ndị Igbo ji wuru ogbe ma n'ime ogbe ahụ ọ jiri anyị na-emesa onwe anyị ahụ anyị na-asị ka anyị na-ele ọjị ya anya onye ọbụla hụkwara ibe anyị na-akpọ otu nga dịka ụmụnne onye aghala nwanne mana afọ onye aghala nwanne n'oye onye aghala nwanne na akwụkwọ onye aghala nwanne na eke onye aghala nwanne onye nwere ihe ga-emegide nwanne ya ewepụ gị ọkwa na eziokwu o anyị na-arịọ Chukwu bi n'eluigwe so na ụmụazị anyị nwụrụ n'ala ya ọnwụ ntọala ka anyị bere ịtụrụ ha ka ọ gara ha n'ihu ihe anyị na-eme ha ekweledara ha anyị ya ekweledara ha ufufe burukwe hụ n'ụkọchị burukwe ha n'ehihie ọkwa na eziokwu otu anyị na-aza ha karịkwa azụmahịa ọkwa eziokwu omenala ya anyị bịara sị na anyị ga-abịa n'ala rụọ ụlọ ezumezu nga n'ihi anyị ma agba mbọ ịhụ ụlọ ezumezu ndị Igbo anyị ga-adị ndụ rụcha anyị ọkwa eziokwu bika ọkwa eziokwu onye si ihe anyị na-eme arị dị ya mma edo ọ ga-adị ndụ ma ihe ga-eme n'ọwụ arị mgbe ọ chọrọ ịga agba ha ma a ga-eji mee ihe ene ọgịda aga n'ihu ya echefu ihe ọ ga-ekwu ọkwa eziokwu ya ghalite ụkwụ ọ ga-eji aga ya ụkwụ ewuwe ya mgbe ya nụrụ ahụ n'ụlọ ya hapụ ya emere ya otu anyị ga-eme onye anwụrụ ibe ya nwụrụ mmiri ya tụrụ azụ ha nwụrụ ọnwụ ya nọ n'elu biko anyị sị ndụkọ nkọd abịara nga ha na-amata anyị na-ekwe anyị nkwa na ebe anyị tụole n'ala m sị na anyị ga-enwe nga anyị ga-ebi nwe nga a ga-arụ ọgbakọ ndị Igbo na ha ga-enyere anyị aka anyị si ya gara ha n'ihu gara ha n'ụkọchị gara ha n'ehihie na anwụ anwụ n'ehihie n'abalị ihe ike emebile hụ nwunye hụ tụrụ ime ya mụọ udo ka anyị na-achọ ụmụnna a ga-awa ọjị aga m awa ọjị a na ahụike ọganihu ndị Igbo onye ọla wee teke elu ahụike ọganihu ndị Igbo ma ịhụnanya obi na obi na-ama onye gbara ọdọ abata ka ọ batara ya ezuole ọrịa ọjọọ ya bịakwara anyị taa ọjị a ya were ọjị udo anyị kwere na anyị na ndị nwụrụ anwụ nna anyị ochie na-enwe mmekọ ihe ewu ire ọjị anyị tepịa ha echi ebe ya nwe nke ha emere ka anyị ghara aha ha chewa anyị na mmadụ chewa anyị na mmụọ o sepụrụ ụwa Olise abụrụ eluigwe dojuo ya na nwoke marịrị anyị mmụọ ụnụ anwụchilo ụnụ anwụchilo ụnụ anwụchilo ụnụ anwụchilo ụmụnna ọwụ ya mee were kemiti n'ọnụ ọgbara eziokwu ụnụ anwụchilo ndị be anyị biko kụọ n'aka kụọrọ Dr. Ray aka biko nụ yes ndị Imo family biko dị anụ ready nna biko anyị na-akpọpụta unu ugbu a within 2 minutes anyị ga-akpọpụta ndị Imo family Let's do the national anthem. Ndị Igbo sara ọga ụka abalị ntị otu a ọjị a ga-ezu onye ọbụla ndị ibu ọjị gbanụ mbọ ọbụgo ọjị ka onye ọbụla ata ọjị ga-eru gị aka gị sendere m text message m wetara gị ọjị anyị ga-agụ abụ ndị Amerịka national anthem biko ọnụ m otu esi mee ya
DJ ga-akụrụ anyị national anthem onye ọ na-ezuzu ọtọ ọnwụ nsọpụrụ a na-enye obodo chekwara anyị nwanne ngwa ndị Igbo na-ele biko anyị ga-aba na national anthem mee ka copyright ama agbanyụ ihe a biko ndị na-awọchị anyị Igbo amaka ndewo.